Ndewo, no, and welcome to your week 20 sentence review. If this week was busy, this is your chance to catch up. All 15 sentences from this week's Igbo Daily Drops in one place. Our mission is simple: to raise 10,000 next generation Igbo speakers, and every sentence you practice brings us one step closer. So, wherever you are, in the car, on a walk, or relaxing at home, let's review the sentences from this past week. Ka anyị bido. Let us begin. Number 1. Ginị ka ị mere unyaahụ? What did you do yesterday? Repeat after me. Ginị ka ị mere unyaahụ? Ginị ka ị mere unyaahụ? Gịnị ka ị mere unyaahụ? Number 2. Agara m ahịa unyaahụ. I went to the market yesterday. Repeat after me. Agara m ahịa unyaahụ. Agara m ahịa unyaahụ. Agara m ahịa unyaahụ. Number 3. Ha zuru ike unyaahụ. They rested yesterday. Repeat after me. Ha zuru ike unyaahụ. Ha zuru ike unyaahụ. Ha zuru ike unyaahụ. Number 4. Anyị hụrụ ha n'anyasị. Or you could say, Anyị hụrụ ha n'abalị. Anyasị and abalị mean night. It's just a dialectical difference. Anyị hụrụ ha n'anyasị. Anyị hụrụ ha n'abalị. We saw them in the evening or night. Repeat after me. Anyị hụrụ ha n'anyasị. Anyị hụrụ ha n'anyasị. Anyị hụrụ ha n'anyasị. Or anyị hụrụ ha n'abalị. Anyị hụrụ ha n'abalị. Anyị hụrụ ha n'abalị. Number 5. Ehiri m ụra n'anyasị. I slept in the evening or night. Repeat after me. Ehiri m ụra n'anyasị. Ehiri m ụra n'anyasị. Ehiri m ụra n'anyasị. Number 6. Ị hụrụ nne gị n'ụtụtụ? Did you see your mother in the morning? Repeat after me. Ị hụrụ nne gị n'ụtụtụ? Ị hụrụ nne gị n'ụtụtụ? Ị hụrụ nne gị n'ụtụtụ?
Number 7. Nne m kọọrọ m ya. Nne m kọọrọ m ya. My grandmother told me this. It actually means my grandmother told me. Not my grandmother told me this. Repeat after me. Nne m kọọrọ m ya. Nne m kọọrọ m ya. Nne m kọọrọ m ya. Number 8. Ọ bụ eziokwu. Ọ bụghị akụkọ ifo. It is the truth. It is not a folk tale. Repeat after me. Ọ bụ eziokwu. Ọ bụghị akụkọ ifo. Ọ bụ eziokwu. Ọ bụghị akụkọ ifo. Ọ bụ eziokwu. Ọ bụghị akụkọ ifo. Number 9. Ala na-edebe ihe niile. Ala na-edebe ihe niile. The earth keeps everything. Repeat after me. Ala na-edebe ihe niile. Ala na-edebe ihe niile. Ala na-edebe ihe niile. Number 10. Gịnị ka ị mere taa? What did you do today? Repeat after me. Gịnị ka ị mere taa? Gịnị ka ị mere taa? Gịnị ka ị mere taa? Number 11. Agara m ọrụ taa. I went to work today. Repeat after me. Agara m ọrụ taa. Agara m ọrụ taa. Agara m ọrụ taa. Number 12. Ahụrụ m gị taa. I saw you today. Repeat after me. Ahụrụ m gị taa. Ahụrụ m gị taa. Ahụrụ m gị taa. Number 13. Agara m ọrụ n'ụtụtụ, mana anọ m n'ụlọ n'anyasị. Remember that anyasị can also be abalị. Agara m ọrụ n'ụtụtụ, mana anọ m n'ụlọ n'anyasị. I went to work in the morning, but I am home in the evening. Repeat after me. Agara m ọrụ n'ụtụtụ, mana anọ m n'ụlọ n'anyasị. Agara m ọrụ n'ụtụtụ, mana anọ m n'ụlọ n'anyasị. Agara m ọrụ n'ụtụtụ, mana anọ m n'ụlọ n'anyasị.
Number 14. Eriri m ji unyaahụ, mana eriri m osikapa taa. I ate yam yesterday, but I ate rice today. Repeat after me. Eriri m ji unyaahụ, mana eriri m osikapa taa. Remember that the key thing we're learning here is manner. Manner means but. Eriri m ji unyaahụ, mana eriri m osikapa taa. Eriri m ji unyaahụ, mana eriri m osikapa taa. Number 15. Ha zụtara uwe izu ụka gara aga. They bought clothes last week. Repeat after me. Ha zụtara uwe izu ụka gara aga. Ha zụtara uwe izu ụka gara aga. Ha zụtara uwe izu ụka gara aga. And that's a wrap for this week. 15 sentences from week 20. Remember, fluency isn't built through perfection, but through consistency. To keep practicing, download the free speaking workbook for this week at learnigbonnow.com. Abụ nwanne gị nwanyị, Yvonne Choma Mbanefo. I am your sister, Yvonne Choma Mbanefo. Ka ọnụ gị cheta asụsụ ndị ichie anyị. May your mouth remember the language of our ancestors. Ka o mesịa. Goodbye.